Ukwe Alleluia bụ nke jupụtara n'ikuku n'ụlọ ụka dị iche iche ABS gara dịka ndị otu Kraist na-enwe aṅụrị maka na mbilite n'ọnwụ nke Kraist bụ emume a maara dịka Easter. Emume a n'usoro ndị otu Kraist bụkwazị mkpọrọgwụ nke okwukwe ha n'ihi na ọ na-egosi ihe dị iche iche Kraist gabigara ọnwụ nakwazi na mbilite n'ọnwụ ya nke na-eweta mgbaghara mmehie, igosipụta ịhụnanya nakwazi olileanya maka ndụ ebighị ebi. Amaka Chibuzo Okoye gara n'ụlọ ụka dị iche iche wee detara anyị akụkọ ofe nro nke mme Easter si aga ebe ahụ. Ka ndị ahụ ndị ntọ akụkọ ABS gaziri ka ahụtara na enwego mgbanwe na uwe ndị ahụ eji dozicha altar nke na-achabu mmemme ma nke na-acha oji ma nke na-acha ihe ndị ọzọ mgbe emerubere Fraịde dị asọ nke na-egosizi na taa na ọ na-achazi ọcha ọcha nke pụtara na enwego mmeri, na-enwe ọṅụ, na-enwekwe mmeri n'aka ọnwụ n'okwuchukwu ya na Cathedral Church of St. Faith Ọka ka onye Archbishop Province nke Niger bụ Most Reverend Alexander Ibezim siri na oge Easter bụ oge nnukwu emume nke ndị na-eso ụzọ Kraist maka na ọ bụ na ọ bụghị ọnwụ na mbilite n'ọnwụ nke Kraist na-agaghị enwe ihe akpọrọ ndị otu Kraist, na ọ bụ ya wetara ha mgbaghara njọ, okwukwe na nchekwube ụwa nke ga-abịa abịa. N'otu aka ahụ na St. Gabriel Parish nke dị na n'odu Ọkpụnọ ka onye ụkọchukwu n'ebe ahụ bụ Reverend Father Fidelis Odunukwe kwupụtara na Kraist emerigo ọnwụ nke gosiri na enwere ndụ ka ebisiri n'ụwa nke a, ma kpọọ ndị na-eso ụzọ Kraist ka ha chegharịa ma kwetekwa na alaeze nke eluigwe. Onye Archdeacon Enugukwu Archdeaconry na Vicar nke Emmanuel Church Enugukwu bụ Venerable Kraist Obodo siri na mgbe na-emerube mmemme Easter nọ na-egosi okwukwe nke ndị na-eso ụzọ Kraist nwere na Jizọs Kraist n'ihi na ọ rụrụ ọrụ mgbapụta ma wetara ha ntọrapụ n'ọnwụ. Ịzaghachi ndị ahụ si na ụka bụ ihe eji atụrụ ndị mmadụ ego. Ọ gwara ha na enwere nchekwube nke ụwa na-abịa abịa ma si na ọ kwesịrị ka onye ọbụla chegharịa ma were ndụ ya rafee n'aka Chineke ma chekwube eluigwe n'ihi na ebe a abụghị ebe obibi. Venerable Obodo gara n'iru ma sịkwazịa na ahụhụ ọbụla mmadụ na-agabiga n'ụwa n'oge ugbu a bụkwa ihe nwere oge ọ ga-akwụsị. N'otu aka ahụ na All Souls Parish Enugukwu ka onye ụkọchukwu n'ebe ahụ bụ Reverend Sonny Okechukwu David sịrị na oge ugbu a bụ oge kwesịrị ka onye ọbụla butue onwe ya n'ala, bie ndụ dịka Kraist, nwee nchekwube ma na-ekpe ekpere mgbe dum. Inye onyinye pụrụ iche, inye oriri nsọ na ekpere bụ ihe pụtara ihe na ụka eji wee merube Easter tata. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.